ndị o wevuru egbe kechie imi bịa Haiman ha na Promise ha gbaba n'ime ọhịa with one other woman masị ka m gbalezi anya hụ na ụmụ nọ na moto ha ka ọkụ egbe na mgbe ọsọ ha gbagbuo. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke anyị si n'obodo Okuku nke nọ n'ime okpuru ọchịchị Owerri West na steeti Imo wee nweta, bụ ihe onyonyo na-egosi nwaanyị a onye nke ndị ọrụ nchekwa ya bụ obodo Okuku ka napụtara n'aka ndị ntọ ndị ugwu bụ ndị tọrọ ya na ụmụaka ya. Dịka ya bụ nwaanyị siri wee kwuo mgbe a gbara ya ajụjụ ọnụ, ọ kọwara na ya bụ onye obodo Ngọkpaala, mana ya na ụmụaka ya soro wee bịa ebe a bịara igosi ha ala ha chọrọ ịzụ na ya bụ obodo Okuku, wee kwudozie ha bụ ndị omekome ndị ugwu bụ ndị si n'ime ọhịa wee makapụta. O wee sị na ụfọdụ n'ime ndị ha na ha so wee bịa ebe ahụ ịhụ ya bụ ala gbara ọsọ, mana mgbe ya onwe ya chọrọ ịgba ọsọ ya elechi anya n'azụ wee hụ na ụmụ ya ka nọ n'ime ụgbọala, na ha bụ ndị omekome ekechiela ụmụ ya ma na-anapụsị ha ekwentị ha. Ha bụ ndị omekome wee tụdokwanụ ya egbe wee sị ya na ya gba ọsọ na ha ga-agbagbu ya. O wee bụrụ ihe mere ya ji wee kwụrụ wee kpụrụ ya na ụmụaka ya wee banye n'ime ọhịa. N'aka nke ọzọ, ndị ọrụ nchekwa ahụ kwukwaranụ sị na ọ bụ mgbe ọ gasịrị ihe dịka otu awa ka ha nwetara ozi gbasara ya bụ ezinụlọ ndị atọrọ atọ. Ha onwe ha ewee banye n'ime ọhịa wee chọwa ha. Ha wee sị na ha banyere n'ime ya bụ ọhịa ihe karịrị maịlụ 10 tupu ha napụta ya bụ ezinụlọ n'aka ndị ntọ ahụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere nwanne m nwoke nwanne m nwaanyị buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo, ka anyị nụrụ n'ọnụ ha ka ya bụ ihe si wee gaa n'obodo Okuku nke nọ n'ime okpuru ọchịchị Owerri West na steeti Imo. Ya mere a sịla na Solex sị kama lere onyonyo ya. Ha wo ụmụ nwaanyị na ụmụ ya ndị bịara ịrụ ọrụ ịzụ ala n'Okuku, ndị kidnap evuru ha. After 1 hour anyị nwere information, ndị security Okuku abajuma here with security Okuku, look at the men. Iwu security Okuku, look at them. Anyị abajuo n'ọhịa wee chọgidezie ha. Anyị abanye n'ime ọhịa chọgide ndị at least more than about 10 miles away inside bush. Here with security Okuku. So onye kwukwu ha commander Okuku. Madam aha gị ogene? Sorry. From where? From Ngọkpaala Lomnolu. Nah, go again. Ewu nwa ya. Okay. Okay. Bros, go on. Prince Francis. Ele hemeleni. Anyị nọ na road there. Ebe Promise bịara igosi anyị the boundary and other things. Ka anyị nọzi na-echeke weta ka echeke ihe. Ụmụaka m nọkwana because onye nke ji ha just discharge ya from hospital. So anyị nọzi nga onwe ndị ke nọcha n'ime ọhịa Promise ha na ndị anyị niile anyị nọcha so ụmụaka nwe ndị ke nọ na moto ha nwụrụ ahụ anya mebe ha shi. Ndị o wevuru egbe kechie imi bịa Haiman ha na Promise ha gbaba n'ime ọhịa with one other woman masị ka m gbalezi anya hụ na ụmụ nọ na moto ha ka ọkụ egbe na mgbe ọsọ ha gbagbuo. Mabịalala anya adọwala ha ụmụ m na moto na-achịwa ha fon ha na ihe niile ma sọrenda na kama ha ga na-ekpọrọ naanị ụmụ m mesoro na ya ha kpọgide anya ime ọhịa pray today. Azụ m niile agwụla, ha ji 110 dị ka rọd were na-akụ m n'azụ, akụ m ha ma maka m dakwa ahịa ha kụwa m nga ahụ mebilikwa ọkpa shiri nwụọ ahụkpụrụ m dị ihe dịkpa before all my life lekụkwụ m. Asụsụ ndị ahụ ya nụrụ ọwa asụsụ ndị Igbo ka ndị Hausa. Ndị bịara bịara dị school gị n'ime ọhịa bụ ndị security Okuku, gallant men of Okuku. Ọ ndị bịara dị school gị n'ime ọhịa. So second God m hụ ga Here was the woman they kidnapped with woman. So here was the commander Okuku. So after 1 hour, I picked them there up behind him here. They had a mega meeting with Ezani. Information no bia anya move. By him I did the school mother none day. One one ya drum si mom. Eli hiji n'aka ha. Message m rosary. Ya si ngwapụta.
ewepụta ya n'ikpe ya. One of them say if I pray this sin again, say go shoot me here. If I pray am again, say go shoot me. Ma continue n'ikpe ya n'ime obi m. Akpọ nna anyị dị ansọ, akpọsị Michael, akpọsị Raphael, akpọ ha si Chineke biko. Madam, no bossa. Chukwu azọpụtala ndị sekuriti okwu azọpụtakwala n'oge. No problem. Van moto. Cut Bazie na moto. Cut. Yes, I kill and bury. Afokuku. The Yahoo pilot. Una bali ala. Let's go here. Thank you. Akwa ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m asị Chineke nna nara ekele bụ onye debere ha bụ ezinụlọ n'aka ndị ntọ ahụ, ha wee were ndụ ha wee jeche wee pụta, wee na-asịkwanụ ndị ọrụ nchekwa ya bụ obodo Okuku ana m asị unu daalụ n'ọlụ ebe ọ pụrụ iche. Otu a ka o kwesịkwara na isi wee na-adị, maka na mmadụ agaghị abịa be mmadụ karịa ya ike. Ma nke bụ eziokwu bụ na o nweghịkwanụ ndị ga-amata ụzọ obodo ma marakwanụ ụzọ niile nọ n'ime ọhịa ka ndị nọ n'obodo ahụ. O wee bụrụ ihe dị ezigbo mkpa n'obodo ọbụla ga-akwado ma kwadokwanụ ndị ọrụ nchekwa obodo ha, gonye ha ngwa ọrụ ha kwesịrị iji na-arụ ọrụ ha, ka ha nwee ike were ya wee chụọ ha bụ ndị ala dị mma ọsọ ukwu eruo ala n'ọhịa niile nọ n'obodo anyị dị iche iche n'ala Igbo. Maka na onye ọbụla na-agwakwana onwe ya eziokwu ga-amata na ihe a niile na-eme ugbu a o teela aka. Ọ karịala ihe dịka afọ 13 nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu malitere tiwe ya na mkpu wee sị na ndị Fulani na-abịakwa, na ha na-abịa, na ha ga-amalitekwa tọwa anyị ma gbuwe ndị be anyị, na ha na-abịa iwere ala anyị. Mana ụfọdụ ndị mmadụ na obodo Naijiria sị na ọ bụ nnọọ ọgụ ka ọ na-achọ, na ọ na-achọ ibute agha. Ụfọdụ ndị Igbo akwadokwanụ ha wee sị na ya bụ nwanne anyị nwoke na ọma ihe ọ na-akọ, wee sị na o kwuola arụ, wee kpaa nkata ha na ndị gọọmenti etiti Naijiria wee kpụrụ ya wee kpọchie. Mana kamgbe ahụ akpọchikwaranụ ya bụzi afọ 4 ugbu a, kedụkwana ihe na-eme? Lezienụ ka o sizi wee na-ada kata na mpaghara dị iche iche nke obodo Naijiria kamgbe ahụ. Ọkwa nnọọ mkpụrụ ụbọchị ole na ole gara aga ka ndị ọrụ nchekwa ka napụtara ụmụ nwaanyị abụọ bụ ndị ozi ụka Katọlik nke ama dịka Reverend Sisters, bụ ndị nke ndị omekome ahụ tọkwara wee banye ime ọhịa n'obodo Eburu Mmiri Ịbagwa Aka nke nọ n'ime okpuru ọchịchị Igboeze South na steeti Enugu. Ma mgbe nke ahụ gachara, ihe onyonyo ọzọ nke anyị hụrụ fepụtara n'efere mba ụwa bụ ihe onyonyo na-egosi ọtụtụ ndị ụkọchukwu ndị ụka ndị otu Kristi bụ ndị pụtara ime ngagharị iwe ịgwa gọọmenti steeti Enugu na gọọmenti obodo Naijiria na obi adịghị ha mma na mkpamkpa niile nke ha bụ ndị omekome ndị ugwu bụ ndị Fulani na-akpa na steeti Enugu. Okwu ha kpụ n'ọnụ dịka ha pụtara ya bụ ngagharị iwe bụ na Fulani ga-alarịrị na steeti Enugu. N'etufughị oge ka anyị nyekwa anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Ọkwa ikirichala nke ahụ. Ana m asịkwanụ ha bụ ndị ụkọchukwu ndị pụtara mee ngagharị iwe a, ana m asị unu daalụ n'ọlụ, maka na ọ ga-akọkwanụ mma ka anyị lee onwe anyị anya n'iru ma gwa onwe anyị nke bụ eziokwu, ma gwakwana onwe anyị na oge agafeela mgbe anyị ga-edowe aka wee kpewe ekpere si Chineke nna napụta anyị n'aka ndị a. Chineke nna mere anyị nke a, mere anyị nke ọzọ, ebe anyị machakwana ihe ahụ niile, makwana imirikiti ihe ahụ nke anyị na-ekpesi Chineke nna mere anyị bụ ndị gọọmenti kwesịrị ime ya. Ile anya ugbu a, ọ na-adịzi ka ọtụtụ ndị ụkọchukwu na-atụgharịzi ma na-agbanwe ụdị nkụzi na ụdị ekpere a na-ekpe n'ụlọ ụka ha dị iche iche. N'etufughị oge, o nwere otu ihe onyonyo ọzọ ngachọkwa ka anyị nyere anya na ya, bụ ihe onyonyo nke si n'ụlọ ụka nwanne anyị nwoke bụ Pastọ Paul Eneche, bụ onye isi ndị ụka Dunamis wee pụta, bụ ebe ya bụ onye ụkọchukwu nọrọ wee nye otu nwoke onye okenye ohere ịrụtụ aka n'ụfọdụ okwu gbasara ka obodo Naijiria si bụ wee dị mgbe ala ka dị mma, na ihe gbasakwaranụ mkpamkpa niile nke ndị Fulani na-akpa na mpaghara dị iche iche nke obodo Naijiria. N'etufughị oge ka anyị anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ.
I saw a clip yesterday, about 2 days ago, where a man was complaining. He was going to pick someone in a particular village. And they said, don't go there, nobody is there. He said, what do you mean? He said, there is no occupant in the village. He said, you must go. He went to the village, and the village was completely deserted. Bare. See houses? See, oh Lord, it was a bad sight. You couldn't see one mortal walk around. And this, they have gone to local government headquarters, and they are refugees in their own fatherland because of killer devils, a generation of killers. I was talking about it, and an elderly citizen of this country, he said, I heard you talk passionately about the situation in the land. He said, I need you to know some of the real problems so that we can know how to tackle it. I met him 25 years ago, in the year of 2000, when I was invited to preach at Full Gospel Businessmen's Fellowship regional program in Sokoto. 25 years ago, he was 74 years. 25 years ago. 25 plus 74. That is 99. He has not reduced in strength from the time I saw him till today. That's a modern day. Sir, I'd like you to come, Pa. Sir. You're welcome, sir. Happy to see you, sir. You can, just in a word, let us know what you think as a church and as a body of Christians we should think about in this kind of plague of insecurity and all the terrible things we are experiencing in the country. You just told us a story in the first service, how you rode on scooter from Ibadan to Ilori by 2 a.m. 12:30 a.m. Arrived in Ilori 4:30 a.m. on the scooter with nothing to be afraid of under heaven. Praise the Lord. Hallelujah. Please, I would like some of our elderly people to sit down. Just in case of, go ahead, sir. Is there anybody Well, older than him here? Somebody said if he can stand, I'm not sitting down. Older than him here? One thing I want us to know is that the British gave us to the Fulani, and the Fulani want to take your land the way they took Hausa land. Any further voting in this land is endorsement of the title deed of the Fulani. Any further, what we need now, sir, is to sit down and renegotiate. Because you don't trust me, I don't trust you. Let's face it. We need to sit down like Awolowo, Sardauna, Azikiwe sat down that time to say they want a federation. We haven't had any federation since January 15, 1966. It has been unitary government. We need, if we are going to stay together, and I think it's best to stay together, we need to sit down and renegotiate. We don't need further election. Any further election is deceit. Akwa ikirichala ya bụ ihe onyonyo. Gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala na chọọ eme ya. Deera ebumnuche gị otu isi ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere anyị sonye. Ekelekwa gị wena asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị nabata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ. Onye gị na aka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.